Onye ọbụla bụ onye Igbo tọọ ntị n'ala ma gere ọkwa dị oke mkpa n'ihi na ụmụ Igbo anọrọla ebe ha na-achụ ihe nọ n'iro, ndị iro ha ewee baa ha ime wee napụcha ha ihe niile nke ha nwere n'ụlọ. Ozi anyị ji wee bịa ugbu a bụ otu akụkọ nke anyị si na steeti Imo wee nweta nke gbasara otu onye ụkọchukwu onye nke dabara n'aka ndị ntọ ndị omekome ndị ugwu bụ ndị ọchịehi bụ ndị tọrọ ya na mmadụ 10 ndị ọzọ ndị ya na ha so n'otu ụgbọala wee na-aga njem n'ime steeti Imo. Tọọ ntị n'ala ka ị nụrụ ka onye zitere anyị ozi ahụ siri wee kọọ ya bụ akụkọ. Ndị Imo, ekele m unu. Asị m ka m mee voice note a maka